Mmemme nguzobe nke otu ndị ntorobịa ewerego ọnọdụ na obodo Ngbo nke dị n'Ọba. Mmemme a bụ nke were ọnọdụ n'Ụmụọgali School Field Ọba, Kansụl Idemmili South, ma bụrụ nke dọtara ndị isi na ndị isi oche nke ogbe dum tinyere ọnụkụ dịgasị iche iche na ya bụ ndị Ngbo Village Ọba, ndị ichie, ndị ntorobịa, ndị ọnụ na-elu n'okwu n'ogbe ndị a dịgasị iche iche tinyere ndị ukwu dị iche iche na steeti a dum sokwazi na ndị mmemme ahụ dọtara. Njideka Okoye, onye nta akụkọ anyị, ga-ewetazi akụkọ a n'uju. Ndị obodo gbakọtara bụrụ ndị Mgbo gụnyere Ụmụọgali, Ogwugwu na Abọjọba. Mgbo bụ ebe a na-eteta mmanya ngwọ, iwe osisi dị iche iche, akụta azụ nakwa ihe ọkụkọ ndị ọzọ. N'okwu ya n'oge ya bụ nguzobe ka onye regent Ọba, Chief Noel Ezenwa, kenere Chineke n'ihi ngọzi dị iche iche bụ ọnatarachi nke o ji gọzie ndị Mgbo, bụ nke ha nwetara site n'aka nna nna ha, ma yọọ ndị ntorobịa ka ya bụ akụkọ maka Mgbo dị ọkpụtọrọkpụ. Mgbe ọ na-enye ihe nkọwa maka ndị Mgbo, ka onye Prime Minister Ọba, Chief Boniface Onyekokom, kọwara ihe dị iche iche ha gabigara n'ihe gbasatara ya bụ Mgbo, ma kọwaa na Mgbo bụ nke ha nwetara site n'aka ndị nna nna ha, bụ nke ọtụtụ n'ime ha ji mere aka ọlụ na ebe si achụta ihe afọ na-eri. Ọ gwara ndị ntorobịa ka ha rapụ ikwe ka njirimara ha na ngọzi ndị a bụrụ nke funarụrụ ha. N'okwu ha ka onye President ndị Ngbo Villages Union Nze Sunday Obinwa nakwa onye President ndị Ngbo Villages Youth Union Ọba, Comrade Ọnọchie Ejibendụ, nakwa osote ya Comrade Chukwunonso Patrick, gosipụtara obi ụtọ ha otu ndị nna nke ya bụ otu si kwado ha ịhụ na ya bụ nguzobe bụ nke gara nke ọma. Ka otu onye n'ime ndị Board of Trustees nke ya bụ otu, Honorable Ekene Aghasefo, President General Ụmụọgali Youth, Maazị Chukwunyelu Nwachukwu, na onye isi oche Uruokokwu Ụmụọgali Ọba, Maazị Fediora Ayinọfụ, kọwara na ebumnobi eji guzobe ya bụ otu bụ iji gbakwuo ume mmekọrịta dị n'etiti obodo atọ ndị a, ma hụkwa na ha na-aga n'iru ịkwado ndị ntorobịa ha iji wee hụ na onye ọbụla nwere ezi ihe ọ na-eme. Onye kọmanda ndị Ngbo Villages Youth, Comrade Chukwuanugo Anemesim, Kọmanda Ọkpụ n'etiti Welfare, Maazị Maxwell Oromadike, Comrade Chikaọdịmma Akụdịnobi na Chief Anthony Nwoye gụpụtara uru na ihe nweta dị na Mgbo a dịka mmanya ngwọ, nkọpụta ọrụ ugbo dị iche iche, ịkụta azụ nakwa ihe ndị ọzọ dị mma site na Ụmụọgali School Field Ọba. Njideka Okoye maka akụkọ ụwa ABS.